na di m jebele obodo oyibo, mụ na ụmụaka m o. Ife mmụọlụ di m bụ gịnị? Ụmụ nwaanyị ịtọ na ofu nwoke. So anyị wee luo obodo onunwa anyị jebele, wee nọrọ ebe afọ. Ọ bụrụ na fa na-asụ asụsụ ọzọ o, and asụsụ anụnwa fa na-asụ na-afịa anyị arụ inweta ọnụ na ya o. Ọ sị m nne na ya nwagụlụ ezigbo akwụkwọ, bụrụ onye nkụzi na Naija before die wee nụbịa. Na die na-eme carpentry work, mana ọ na-eme ọfụma, ọ dị nnọọ bright. Ịmagolo ndị anụnwa ama je school, but ịfụ ha iche na ha galụ school due to na fa dey exposed. Ọ sị bụ ọkwanye ahụ fa wee nọ n'obodo afọ nọ n'okwere ndaba due to language barrier, nya wee nataba nya fa wee nata Naija, wee nọlụ Naija wee tinye akwụkwọ obodo ọzọ. Ọ sị m na die na-anụlụ ma n'ihe okwu too much, na ọda agbagha nni okwu, na ife na-eselu since fa nọ na marriage bụ gịnị? Na ọda agbagha nni okwu ya na-edi, because na nwoke nya mụọlị ya bụ nke ikpeazụ. Ịmago na ị na-amụ nwaanyị na-edili di gị, maka na ike ejirila ọkpa na abụ wee kwụlụ. Ịmụtazịa nwoke ịma na ị nwere ike inwetego oke ịghọta na until ya mụọ nwoke, mana still na ọ dominate kwelie na nwere ike ikwu okwu. So na nyanwa bụ ife eji wee wele ha duto na ya dị educated, ya bụ onye nkụzi, maka na ya tinye ya bụ teacher. Ọkwa ịghọtago, ewee wele ha wee kpọọ ha sị ha bịaba. Una ama na ya na die na-akwado, mama die wee batasi die na sọsọ nyanwa ga-ejebegodo obodo afọ. Ọ bụ na oluo chekie, ọ bụ na ọdụ mma, o tizielu ndị be ha akwụkwọ, ịghọta na ndị bi ya akwụkwọ, sorry, ha abịabazịa. Ọ sị m nne nye kwuye n'enu kwuye ozugbo ozugbo die gagolu si na nọ ihe amamiya kwuru ka a ga-eme. Na ọ bụrụ na ọjụ kịta anyị divorce onye ojebele onwe ya, ma ya nọzi ya ife niile aghasasịa. Hai, ọ sị m nne alagbu ya nye ebe nne ya ka a na-agwa anyị ihe anwa na nne ya nọrọzi. Ịghọta na ọ sị m nọọsọ ya na nne ya nọ, adị ịmagonu ụmụ nwoke dewo kwelu ka jee ịmagonu, maka na ọ gwabalụ papịa sị anwa enu ndidi ka nwoke jegodo olu nọzitesi otilu na akwụkwọ na o nwere ike ịghọta. Ọ sị m na dis di ya gbarakwa anybody n'obodo afọ, na ọ mara any single person na-enyi nwanyị ka anyelie nọmbịa si ọ bụ na oluo n'obodo afọ ya kpọọ ọnya na ha ga-accommodate until o nweta ụlọ. Die wee jebe onye ekwela ife nne di ekwuru na enyekwa fancha niile akwụkwọ ase family, mana dis woman sị na nke a ama mme. Ọ sị m nne ya anwụsigo na edibe ihe a disie di ejebe obodo oyibo luo. Enyi ya nwaanyị wee accommodate enyi for 6 months before wee chọta ụlọ. Ọ sị m mana within that 6 months o mere ife a, ọ chọtara ụlọ. Ịgbagolo onwe reference ọzọ onwe na-abụghị so enyi ya nwaanyị. So ọ na-abịakwa na nke ha na frequent be ha, because na ha bikwu nso. Enyi nwaanyị na-esi nri na-enye ọ na-eli. Di ya anọkatakwa gwaba enyi nwaanyị sị n'obodo a adọrọ mma ịkpọta nwaanyị, n'obodo a adọrọ mma ịkpọta nwaanyị, ka ọ nụrụ akụkọ nụkwa akụkọ si anyị achọrọ ya kpọta nwaanyị n'obodo ka ọ kpalibịa, ka ọ gara inye respect nke nwa na nwunye na ụmụ ya ga-anọzi n'ụlọ. Hey, ndị ịgba na ka esi eme bụ ọ bụ na sọsọ di gị bịaba, ịghọta na olutezie bifo unu nwa abịa na o nwekwara ihe ọ ga-asign, ịghọta na bifo iwe kpọrọ ụmụaka wee bịaba. Obodo oyibo is not like ebe ọ ga-abịa ihe ịnọgide ịkpọrọ nwa naba without signature di gị or signature nwunye gị, because amara m na na-ese okwu ịchọ izuru nwa afọ. Ya wee na-ayọ nwoke tizi na anyị akwụkwọ ka anyị bịaba. Nwoke si na fama mbịa na ihe nwa bụ na nwaanyị adịghị respect nwoke n'obodo, na nwaanyị adịghị enye nwoke nsọpụrụ, na ụmụ nwaanyị na-akpọrọ nwoke polisi, na nna na-eme na ebie na-eme. Ọ sị m nne nya chili ikpele na-abụ nwụọ n'ala na-ekpe na-asị Chukwu kedu ife a melụ this man, na mmegbu niile this man na-emegbu ya na ya mụtara nwoke na ya dịkposi fa ncha. Ịghọta na ya wee na-ekwe nwoke nkwa sị ya na ife niile ya melie famili n'elu menala is abụgolo ife gara aga o, na amaghị uzie na-ahịa ya n'elu na-ahịa ya n'ala. This man jụ ụna ama ihe meziri na ya wee kpọọ enyi ya nwaanyị na di wee kọbalụ ha wee bebelu ha akwasa ya na nnekwa ihe na-achọ ime o, na ọkwa akwụkwọ ya na di eti. So ịmago nnọọfa na-efe di eden fa wee bido wee gwabie okwu enyi nwaanyị wee sị ya ọkwa mụ na di m bụ ihe a, ịnụdugo ka anyị nyọrọ ọnyịnya, ịnụdugo na anyị kọrọ ọnụ, ọ na anyị ebiro n'udo,
ọ na anyị anatara gị kedu ife bụ nsogbu ị na-eje ege ndị mmadụ ntị ịgbagolufa gwa bi okwu andị mgbe afọ ọ bịa satị nke na di ya nwere akwụkwọ o nyere o wee na-alụ ọrụ ịghọta na afanwa na-etinye ya n'ụzọ ọ na-aga ọ na-amakwa ndị a wee gwagide okwu o wee na-abịa wee kpọọ nyanwụ nwunye ya na fon wee sị ya na ọ bụrụ na ya tiri ya na ụmụ ya akwụkwọ ha gbagote obodo oyibo na ọ ga-eme gịnị na ọ ga-akwụghechie ụgwọ nke ha ji agbala ha flight ha wee bịa nyekwelụ ọsị m nne na-agbakọsịla ego na-apụta 6,000 something yes maka na ụmụ na-anọ ka a kpọzi ka a na-agwakwa m ihe a ọ sị anya pata baịbụl na ọ ga-aṅụrụ iyi na ya ga-akwụ ya dị ụgwọ na-apata baịbụl na o nwere ife ya na-eche mgbe afọ na-abụghị ije obodo oyibo na-apata baịbụl wee ṅụọsịa di ya wee sendị alụfa ego ọ sị m di ya wee gbaala ha flight ịghọta na ịmagolo all the expenses ma akpafa everything fancha niile wee jebe obodo oyibo ya wee bata wee bido wee chọba ọlụ na o nwere ebe afụlụ ọlụ ya wee bido lụba mana ihe a bụ ọlụ factory dị ụtọ na ya ka batasịla abata nye eme apply with akwụkwọ ya ji akụzi maka na a na-achọ ndị nkụzi mgbe afọ but it takes time before pụta ọpụ ịghọtago ya ka na-alụ ọlụ factory na-akwụghalị wee na-eche ọ sị na ịmakwanya jesi ọlụ bata this man oh God na mgbe ya bịagodulu na ọ kpọọlụ ya je mepee nie akaụntụ joint akaụntụ ya lụsizie ọlụ akwụnye na akaụntụ afọ di ya ewelu